Igbo kwulu okwu sị, ome ihe jide ọfọ, maka na oji ọfọ ga-ana. N'ihi na adịghị eji maka na ebuka m ibu eri nsị ehi. Ọ bụ gịnị mere Igbo ji ekwu ụdị okwu a? Igbo nwe m, ekene m unu. Onye nna nụ onu ya bụ Nwaada Igbo Ngozi Mmadụ. Ana m anabata unu n'akụkọ nke ụbọchị nke tata. Mgbede ọma nụ, oge akụkọ. Mgbede ọma. O nwere akọ m ga-akọrọ unu. Ịtamụ gbagide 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 wee gbabata n'otu obodo a na-akpọ obodo onye nwụọ Ozulike. N'obodo onye nwụọ Ozulike, o nwere otu nwa agbọghọbịa malụ mma a na-akpọ Uliọma. Otu ụbọchị ka otu azụ bi na mmiri a na-akpọ ọkpọ, unu ma ọkpọ, na-enwe okpokpo isi, na-enwe ogwu n'akụkụ ya na-abụ, ka ọkpọ si na mmiri wee mapụta, wee ghọọ nwa okolobịa, wee sị na ọ na-eje ịchọ nwaanyị ọ ga-anọ. Ọkpọ gagidelu gagide wee gabata n'obodo a na-akpọ onye nwụọ Ozulike. Oge ọkpọ batara n'obodo a, ọ nụrụ ka nne Uliọma na-akpọ Uliọma oku. O wee sobe ebe onu a si wee na-abịa, wee gagide wee gabata n'obi nne na nna Uliọma. Oge ọ batara ebe a, o kwudolu nne na nna Uliọma, o wee kọọlụ fa ihe mere o ji wee bịa, na ọ bụ ịnụ nwa ha nwaanyị a na-akpọ Uliọma. Unu maka esi eme ya n'ala Igbo. Nna Uliọma kpọrọ Uliọma wee jụọ ya na nwa okolobịa abịala ebe a bụ ngị ka ọ chọrọ ịnụ, ma ị kwetara ịnụ ya? Uliọma kwetara ekwe na ọ ga-anọ nwa okolobịa bụ ọkpọ. Nna Uliọma gụchala ọkpọ ihe niile ọ ga-eme ka o wee bụrụ na omenala na-emezughị ya na ọnụgo Uliọma. Ọkpọ kwadola akwado. Ọkpọ wee mee ihe niile dịka omenala ndị befa si wee dị. Ka ọkpọ na-etinye isi ka o bulu nwaanyị ya, ka o duru nwunye ya naba, na-ekwe enyi ka o jeelu wee bata. Oge ọ batalụ, ọ gwalụ nna Uliọma na nwa ha nwaanyị bụ Uliọma ka ọ chọrọ ịnụ. Nna Uliọma gwakwala enyi n'ọwụna ka Uliọma na di ya na-akwado ịna na onye ọzọ anụgo Uliọma. Eji wee tụgharịa wee bido n'isi wee negide ọkpọ na-etu onye n'ala si n'ala n'elu onye n'isi. Ọ tụpụrụ atụpụ. Ọ tụgharịa gwaba nna Uliọma na ọ sị gị na ọ bịala ịnụ nwa gị nwaanyị bụ Uliọma. Nna Uliọma wee sị ya na ihe mere na bụ na Uliọma ga-ebi ikpe a. O wee jụkwa Uliọma na enyi bịala ịnụ gị ma ị kwetara ịnụ ya. Uliọma kwekwara ekwe na ọ ga-anụ enyi. Nna Uliọma wee gụchala enyi ihe niile ọ ga-eme tupu o wee nụba Uliọma. Enyi n'akụkụ nke ya kwadola akwado. O wee bee ihe niile dịka omenala ha si wee dị. Oge enyi mechara ihe ekwesịrị ime n'isi Uliọma, nna Uliọma kpọrọ Uliọma oku wee bulu ite nkwụ enyi wetelu wee bunye Uliọma, bulu ite nkwụ ọkpọ wetelu bunye Uliọma, wee kpọọ enyi na ọkpọ wee sị ha na ọ bụrụ na ha naba, ha pụta ebe ezi gbara anọ na ha nụ ọgụ, na aka nke ka aka gbajiri aka ka Uliọma ga-ebulu mmanya wee bunye, na onye a bụ onye ga-anụba Uliọma. Enyi kwere ekwe Ọkpọ kwekwele ekwe. Oge ha nagidelu nagide nagide, o nwere ebe ha pụta. Uliọma wee cheta ihe nne ya gwara ya, o wee bido wee gụbalụ ha egwu iji wee mee ka ha cheta ihe nna ha, ihe nna ya gwalụ ha ha ga-eme tupu otu onye n'ime ha ewee bụrụ di ya. Egwu a, ihe unu ga na-ekwelu m bụ inine inine ine, kwuo ya, inine inine ine. Okay. Ọkpọnwụ isi ajala zụọ inine inine, nna m gwala unu inine inine, apụtebezi ịgbala anọ inine inine, akakalilaka gbaji aka inine inine, ka nwelitekwu sokwube otuo inine inine, enyofu nwa na agbọwa ụgbọ inine inine ine, nna m gwala unu inine inine, apụtebezi ịgbala anọ inine inine, akakarịrị aka gbaji aka inine inine, ka nwerite nkwụsokwube otuo inine inine ine. Ozigbo Uliọma na-agụcha egwu a, ọkpọ manile enu matuo maba ọhịa mapụta machaghalịa machaghalịa machaghalịa, egwu a bịa ya n'arụ. Brrr. Enyi n'akụkụ nke o gosi n'ihe eji dimkpa eme, ọzọ ụkwụ ya tikitikiti ka na-ama jijijiji. Ọgbaba ọhịa weli imi ekotusi osisi niile juru n'ime ọhịa pụta. Ha nabakwa. Oge ha gagideziri gagide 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 wee pụtazie ebe ezi gbala ịnọ. Uliọma wee gụzie egwu a ọzọ. Ozigbo ọ na-agụchapụ nyabụ egwu, ọkpọ manile enu manie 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 sizie ka ọ makwasị enyi n'enu isi. Enyi wee weli imie toro ogologo wee kolo ọkpọ wee kobia n'ime ọnụ ya wee noo ọkpọ. Ka ọ na-enotu ọkpọ, ọkpọ wee nọrọ n'ime afịa wee mayalịa, mapuo onye otu akụkụ nke aka nri, mapụsị n'akụkụ nke aka ekpe, mapuo onye mapụta. Ka ọkpọ melụ nke a, enyi wee daa wee nwụọ. Uliọma wee bulu mmanya wee bunye ọkpọ. Otu a ka ọkpọ si wee bulu onye nụrụ Uliọma. Otu a ka obele ọkpọ si wee melie nnukwute anụ ama afịa bụ enyi. Ọ nke a melụ Igbo ji asị na anara ajụ mmadụ kedu ife ị ga-eme, na ị nara eyere ene nwoke anya wee jụbịa ya kedu ife ị ga-eme, ihe eme gịnị, maka na ọ ga-emekwa ife efu, ọ ga-emekwa something efu ka nsụkwalụ gị oyibo. Ọ ya emekwa ife ifu n'anya. Unu n'anya n'ụwa ibikwa kịta, unu afụkwa na ọ nwekwara ndị na-ebi ndụ dịka enyi, na-enetu mmadụ ibe fa anya. Onye ị nenechara ọ dịghị na ị karịrị ya, isi ka ịzọgbuo onye. Nke ọbụla ị na-eme, jidekwa ọfọ. Maka gịnị? Na oji ọfọ ga-ana. Ihe ọbụla ị na-eme, ịma na ịkwụ n'ụzọ na-adịrọ mma, sikwa ebe a pụọ. Maka gịnị? Na ọ bụ onye nke ji ọfọ bụ ya ga-ana. Ebe a ka ozi nke ụbọchị tata ga-abịa n'isi njedebe. Ama m na o nwere otu ihe maọbụ abụọ ịmụta n'akụkọ a. N'ezie onwe gị anya, malụ ka o nwere ka isi ebi ndụ ka enyi? Ị bụ onye na-enetu mmadụ anya? Ị bụ onye ọ na-abụ ịnọdụ ọ dịghị ka ọ dịrị onye dị ka gị? Nọọ ihe i kwuru ka a ga na-eme. N'ezie ndụ gị anya. Unu echefukwana na ebe akụkọ a mere bụ n'obodo onye nwe ozuru ike. Nya bụ ikukogide kukogide ịnwụkwa ijeje zuru ike. Maka na nkịta dị ndụ ka agụ nwụrụ anwụ mma. Ọ ya adịnụ n'izuụka na-abịa abịa mgbe anyị ji ewetakwala unu mgbede ọma oge akụkọ. Ngwakwa na Igbo nwe m, ka emesịanụ.